ọkamma na-ama ọkamma na-ama ọ ya na-enye ndị Igbo nsogbu ọkamma na-ama ọkamma na-ama ọkamma na-ama ọ ya na-enye ndị Igbo nsogbu apụọ n'iro enyere onye iro aka ejere nyere nwanne aka enye ya kọndishọn enwekwa ndị na-enyere nga agbara ha nke ahụ enwere ndị na-enyere enwere ndị Igbo ihe gbasara Igbo na-atọ ụtọ o nwere ndị Igbo bụkwa na at least ha na-atrai na onye ha ga-eme mana majority ndị Igbo kpatachara ego ọwa ọkamma na ama ka ha na-arụ eje na-ama enyere ndị ama aka abata n'iro ezoro bata abata n'iro ọ ịgbasa wikend ịgbasa ndị obodo gị wikend ọhịa ụnụ ma ihe anyị ma ịgbasa ndị be anyị wikend ọhịa anyị na-arụ ịbata gị kụwa aka n'elu za big man mee nke a mee all the pride and arrogance mee nke niile were pọtọpọtọ gbachisi onye ọbụla ihu pụọ jee n'iro gị wuru odibo echiri ile achọwa ịkụtusi ihe ya niile rụrụ gị yawa biko gị chọwa ntụ ị ga-esi chọwazie ndị Igbo ahụ enweghị ijibu ha eme ndị ụmụnne gị ahụ enwebughị ijibu eme sọ ha ka oge ruola anyị ga-etinye ọnụ mana before ị dị interested na-achọ individual success ọya wụ dị nsogbu enwere ndị na-eje n'iro enwebe skuulu ịrụrụ na be nna gị ịrụ ụrụ na be nna gị mana ị na-eje arụrụ ndị ọzọ skuulu ọkamma na ama ijere ime investment iri anọkọtakọta investment ndị onye Igbo a lot of ndị Igbo nnu n'iro na-eme bụ investment ịrụ ụlọ highest ọrụọ hotel highest ọrụọ night club ọgwụna jee na Owerri onye juru ebe ahụ gịnị ka ibute a reasonable company na be nna ya a reasonable company if not for the few of the businessmen nọ n'ala Igbo uche ha dịtụ na ọganiru ala Igbo nwere ike ha kọwa akọ ha sị ka ha tinye recently ka m bịatụ fụtụwa ndị dịka obi ha atọ warwara ụfọdụ n'ime ha sị ihe ọbụla gbasara investment o jere ime ya ma ọ bụghị ala Igbo na ya da-emezi kọs na ya adịcha ọzọ shọ ma Naijiria nwanne ma outside nwanne ya wụ n'ala Igbo be ya adị shọ onye metụ ya aka ya na ya eburu ya mana ndị nke ọzọ ọkamma na ama ịkpatala ego kpatacha ego ụmụnne gị sef ozi ndị iro gị efe onye Igbo ibe gị fran n'ihu na-eme emekasị ije n'iro gị buru millions dosa n'iro na-emere ezigbo investment na-arụ kọmpanị na be onye ọzọ ụbọchị a bịara kutuweze ya kpọwazie ndị Igbo ndị ọzọ ka ha bịa na-eme ọkwa ndị na-enweghị iji eme ụmụnne gị na-enweghị iji eme ije gị na-enye ndị iro scholarship mmadụ ole ka ndị a na-eme ihe ndị a nyegoro aka n'ala Igbo mmadụ ole ụfọdụ n'ime ha kpọrọ nwa bọyị mmadụ ole n'ime na-esetụlụ esetụlụ mmadụ ole na-esetụlụ ọfụma ọ wụchawo ihe ahụ a na-ekwu maka bata n'ala Igbo ka anyị rụzie ebe anyị ka ọ dị mma maka ọ dị mma ndị mmadụ ekworo bịaba